Nwaanyị ị na-anụ anụ, nwaanyị i mere ego n'isi ya, o nwee right idu nwa gị nwaanyị jee kpụọ alụ with ndị befa na-agwaghị gị? Kpụsịa alụ wee bịa ka gwa gị, sị gị ee, nọ maka na ya chọrọ ka iwo iwo, nọ maka na ya chọrọ ka i were iwe mebisie ife ka ejere wee gwa gị, kpọrọ nwa gị nwaanyị na be nna ya jee kpụọ alụ because na ya na nwanne nna nna ya mere alụ, wee bịa ka wee gwa gị. Nwaanyị afọ, ị ga-agbaghara ya? Isi anya na bebefe imere ajọ ife, o kwesịrị ime ọ dị right? Ee, nwaanyị afọ nwere respect and regard for you. Ike gwụrụ ịnwa anya anwa ma mbụrụ nwoke. Ee, nkịta alacha gị anya, nkịta alachapụ gị anya. I'm telling you, achọghị m ịma ihe merenụ. Ekwesịrị m ịma, as long as na ị bringịrị ndị be unu into it. Ọ bụrụ na ọsọsọ gị na nwa gị jee kpụọ alụ, I may overlook it, mana nne gị, ụmụnne gị, nne nna gị va masị maka ya. Ọ bụrụ sọsọ mụnwa bụ onye amarọ, isi mụ na ịdọ sorry na ime mistake. Kịta ga-alacha gị na mistake afọ anya. Amarọ m maka gị nwa, but this is me. Ndị be anyị, daalụnụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.